Ndị Igbo ekene m unu. Ndị Igbo ekene m unu. Igbo ekene m unu. Ihe onye na-achọ bụ ihe ọma, eruo ya aka. Aka m bụkwa onye nke gị Okwuluọra Ugochukwu Benjamin, onye mgbasa ozi asụsụ na omenala Igbo. Onye na-ewetara unu ka o si wee dị gbasara ndị Igbo n'ụlọ ọrụ Bijek Movies International, the pride of Igbo culture. Anyị kenere ndị niile zitere ozi maka etu anyị si wee kọwaa omenala na episode 7, ya bụ ife bụ omenala Igbo nke dị 16 institutions, wee kọwasịa ebe nke ọbụla danyere. Mana anyị gwara unu na anyị ka ga-akọwarị ya unu n'ofu n'ofu. So ndị niile zitere ozi anyị kenere unu. Unu fụkwa na ụsa anyị nyere unu. Tata anyị bịara ịkọrọ unu ihe gbasara àjà a na-achụ. Gịnị kpatara àjà dị iche iche ji wee ju n'ala Igbo tata? Ịchụ àjà ukwu na nke nta. Nke mbụ, kedu ka ndị Igbo si achụ àjà na omenala fa? Àjà fa bidoro n'ụmụ obere àjà dịka akwa ọkụkọ, uriom ọkụkọ, ngwere, ewu, ọkụkọ, wee gagide ruo n'efi. Wee mesịa were mmadụ chụọ àjà, bụ ya kacha àjà niile Igbo na-achụ. Na ewere anụ mmadụ chụọ àjà na ọ ya bụ ejecha ọgwụ. Wee mesịzie Chineke kere n'igwe n'ụwa wee fụ na àjà niile ndị a ezughị oke, wee zite ofu ọkpara nwa ya, wee were nwa ya wee chụọ àjà n'elu obe Calvary 2021 years ago ka ife a na-eme. Ajụjụ na-ajụ wee bụrụ, ọ pụtara na àjà aha Jesu chụrụ n'elu obe na ozughị oke kpatara ụfọdụ n'ime anyị ka ji achụ àjà ọkụkọ, ewu, ebune wee dịrị gaba, ma ọ bụ àjà mmadụ kịta? Ka ọ pụtara na Chineke amaghị ihe ọ na-eme? Achọrọ m ụsa na ife ndị a. Ọ pụtara na Chukwu amaghị ihe ọ na-eme, ka ọ bụ anyị nwa bụ ndị mmadụ bụ ndị na-amaghị ihe anyị na-eme, ka ọ bụ na anyị na-enene àjà nke aha nwa Chineke chụrụ? Maka na àjà ahụ bụ na Jesu bụ Chukwu bụrụ mmadụ wee chụọ àjà. Mana anyị chetara na àjà niile ka àjà a na-achụ n'ala Igbo bụ nke eji mmadụ chụ. Onye abụzi Chukwu na mmadụ chụrụ àjà wee sị na ọ gwụsigo. Gịnị kpataziri anyị ji achụ àjà ọzọ? O gosi na anyị ma ife, ka o gosi na ọ bụ Chukwu bụ onye amara ife? Nke mbụ, enwere ike ịsị ụfọdụ sị na Jesu nọ maka ndị Juu. Ndị Igbo bụ one ndị? Anyị matara na ndị Igbo bụ ndị Juu, ndị Hibru, ụmụ Israel bi n'ọwụwa anyanwụ Nigeria. Nke a pụtara ihe, gụọ akwụkwọ anyị a na-akpọ The True Origin of Igbo and Her Culture, nke anyị na-ekiri ugbu a. Gụọ ya ka ịfụ ihe ndị a, ma ọ bụ jụọ ajụjụ na WhatsApp. Enwego ịgba akaebe na ihe siri ya n'ike asị ume DNA test. Ebe ọ bụ na emego DNA test wee chọpụta na ndị Igbo bụ ndị Hibru. Ka ezikwa na ihe iju anya dị na akụkọ a na-akọ. Tata anyị nọ na 2021, nke pụtara na ọmụmụ Jesu. Unu ma na mgbe mbụ na a na-agụ agụgụ 20 BC, 30 BC, 40 BC, ya before Christ. Christ bịazi akwụsị ịgụ arọ wee bidozie the year of the Lord, AD, Anno Domini, the year of the Lord, n'oge nke dị nwenu n'oge nke Jesu. Wee gụrụ ya 1, 2, 3, 4 wee ruo tata 2021, ọmụmụ Jesu. Ndị ka na-esi ngọ na Jesu bụ maka ndị Juu. Ọ bụ sọ ndị Juu na-agụ 2021 taa? Ọkwụwa niile na-agụ 2021, nke pụtara na Jesu nwụrụ maka mmadụ niile nọ n'ụwa. Ị ka nwere isi ngụgọ? Gị nwa bụ onye Igbo, ị ka na-esi ngụgọ na Jesu abịarọ ma ọ na ọnwụghọ maka gị? Kedu ihe iji agụ 2021? O nwere onye ọzọ nwụrụ n'elu obe maka mgbapụta ụwa niile na-abụrọ Jesu? Ya bụ àjà nke ahụ ọ chụrụ. Gịnị kpatara anyị ji achụ àjà ọzọ? Ọ ihe ndị a ka anyị chọrọ ịma. Ekenekwa m unu. Aka m bụkwa onye nke gị Okwuluọra Ugochukwu. Ọ bụrụ na ihe ndị anyị na-ekwu masịrị gị, zisa ozi ya. Ọ bụrụ na ị nwere ajụjụ, zie ozi n'akara ndị anyị na-afụ. Anyị ga-ewetara unu onu Igbo episode 9 n'oge na-abịa. Ekenekwa m unu. Daalụ.